So when you see all these guys standing on the mandate of stupidity, it does not mean that the whole Igbo people can be bought. Why haven't you bought Nnamdikanu? Okay. Why haven't you bought a lot of us to your nonsense cap that you're sharing? Okay. Okay. Ụmụnne m ama m nunu ga-afụgo this our brother maka ife o kwuru maka Isaac Fayose maka ihe Isaac kwuru gbasara anyị nwa bụ ndị Igbo na it is easy to be bought. Do you understand what I'm saying? Then on this our brother na narrated ihe niile ndị Yoruba mere anyị na Nigeria go etu esi wee gbu ma agịghị iro nsi ma other our Igbo brothers. Do you understand what I'm saying? Mana onwe ife m chọrọ ịkọwara unu ebe a because o nwere things anyị achọbela egbu onwe anyị. Do you understand me? Ọ bụ eziokwu that na onye dịka ma agụrụ ilo ebe that Isaac Fayose bịa na-ekwu okwu that na anyị nche niile bụ ndị Igbo dị easy to be bought. Do you understand me? Na onye ọbụla dị easy to be bought na Nigeria kịta bụ ndị Igbo because ọ bụ na ọ tụbara aka to the people, our elite and our politicians. Ife a bụ nke bụ eziokwu. Removing all that is all generalized ife afọ ife that na ife niile ọ gwa mụ na gị ebe ahụ dị koko. Do you understand me? Ịma na ọ ya wipụtara oge ọbụla ya pụta na-ekwu data okwu na ya bribe nwa ya na-emphasize ebe Nnamdikanu nọ ebe Nnamdikanu nọ na mpụta ana m ajụ onwe m how many Nnamdikanu do we have na ana Igbo anyị? Akwa anyị nwere kịta Obi Kubana nwee chief priest nwee Zenko na achọrọ m ịjụ gị azụ onye Igbo na-ege m ntị. How many of us na ana Igbo today nwere ike resist 1 million wee mee ife afọ obi anyị chọrọ? How many of us nwere ike resist 10 million ka anyị hapụ ihe epụ ndị a wee rig election? Because South East ya na kịta ekwu okwu ebe ala Igbo anyị bụkwa ụmụnne m na gị na-abụ bụ onye Igbo na-asụ the same asụsụ anyị na-asụ ka a ga-eyuzukwe wee rig anything concerning election. Snatch ya boss ma ọ bụ amaba ọgba aghara ọkwa onye Igbo ka a ga-eyuzu. So ihe anyị chọpụzụrụ ịbịa na-ajụ onwe anyị forget ya maka ihe Isaac Fayose kwuru ihe aba na individual dị ka mụ na gị na-abụ onye ahụ abụrụ gọvanọ nke o ji abụ sineti nke o ji abụ House of an individual kwuru opinion unu bịa chetebere ife ndị Igbo mere ife ndị befa mere ndị be anyị mana mụ na gị na-abịa achọbere egwu onwe anyị na nkwere nke anyị mere fa go back to the history. Ọ bụ na ị chọrọ ịgwa onwe gị eziokwu ọ ya ka ọ ya bụ nkwucha unu asị m na ma amara ekwu. If you want to understand what is going on in Nigeria and the genesis of the problem, every tribe in Nigeria, especially all these major tribes, Hausa, Yoruba, do you understand me? And Gaddafi and Igbo, how I am so where cause the problem on today. Do you understand what I'm saying? So the question today, how many of us can resist money? To all on half will be a because now us they still go use against us. Do you understand? I don't even how na go subscribe in the Yoruba melai. Can go back in Kebeziokwu or is it your before the coup? The agree is where better. If honorable regional government monagana upon a back and today Ketak Aichigazo or one monagana above agree you don't scrap if half away. Well, we tell the unitary government. So actually na agree you don't so we can't wine on the today. The Genesis in the 1996 coup. In as much as in the history according to the information I have, because I don't go with people all day that Biafran war, managing Yabobo. Each one go and read the history. Do you understand me? All young vibrant Nigerian army be fair execute that Gaddafi coup Manu will a plan of fudge. And the plan be a fair one don't cause only feel that in Agole. Na-abịa na religion anyị bụ ndị Igbo na onwere onye isi anyị egburu mana egburu onye isi ndị Midwest region gbuo ndị Northern region gbuo ndị Yoruba region. Do you now understand me? So ọ bụ na fa na-ewolu gị Igbo ka Igbo enwe ike ịghọta ife fa ji ewolu gị Igbo ịnọkọta na-ajụ ajụjụ ịnọkọta go into history ahụ efevu onye ọbụla ọ dị there ihe a bụ the truth ịchọ ịnabata ihe chọrọ no problem. Ihe ga-esi evu mụ na gị na-abụbụ onye Igbo na Nigeria mgbe ọbụla anyị rapụ sentiment lapụ emotion bido face be reality tutu nsisi wee dị ghọta that no mụ na gị na-abụbụ ndị Igbo bụ ife na-agwụ onwe anyị ji mmanụ na Nigeria. Not until you understand it like this, because some politician bụ nwanne mụ na gị na-abụ dị involved in this mess. In fact, were anyị cha ya anya
ị na-aghọta na anyị pụtazi n'eburu emu Isaac Fayose because of na o kwuru okwu wee gosisịrị ya ife niile ndị Yoruba mere ndị Igbo isi na mụ na gị na-abụ bụ ndị Igbo dị exempted na problem of Nigeria. Do you think so? No. Ole si na ọ na-ịmara the history, ole si na ọ na-ịchọbela igwe onwe gị eziokwu, go into it, then you will understand ife a niile na-agwa gị. Now the question remains this: mmadụ one dị ka Nnamdikanu na South East? Akwa election na-abịa, Zenko bụ onye nkụ, Obi Kubana bụ onye nkụ, Kubana Chief Priest onye nkụ, ndị a niile nwere ndị dị loyal to them. Na ala Igbo a mụ na gị na-abụ nọ, if you don't know that, you bakasị ndị Igbo si that na obu si na ike dị na-awaja kpatara ekere afọ ya bụ obu ji egbu agwọ. Do you understand what I'm saying? So ịpụtakwana anaghị asị na o nwere ife ya emenwe inu na-akụkwa na ụda akụkọ afọ, because ife ya ịchọ igbo onwe gị eziokwu, ihe ya na-ajụ onwe gị bụ enyegidie gị 1 million ka i wee bi aka na APC, ị ga-erijeti ya. Enyedie gị 10 million ka i wee soro wee jere igere ndị APC election, ma ọ bụ ị ga-erijeti nwunye any political party na-apụtarịsị gị weta na ya enye gị ego one dị etu a ka i wee jee meelefe ife ma ọ jee kpaja ọgba aghara ma ọ bụ jee sụchasịa ndị mmadụ. Ga-asị onye Igbo ịbụ, can you reject that 5 million or 10 million? Ihe a bụ ebe Isaac Fayose na-eje, maka ọ na-ekwukwu na Nnamdikanu bụ nwanne anyị nwoke ka nọ n'ime why na ụmụnne m na gị na-abụ na aparade gali onwe fa. Do you understand? Ọ gwara anyị jee nụrụ ọgụ, mana at least adata our influence na ya suppose gị jie wee help kwanụ nwanne anyị nwoke dị wee esi wee help Sunday Igboho, ndị politicians ndị West ji wee help Sunday Igboho. Ọ gbakọọla m n'ọnụ, ihe nọ na ya bụ onye mara asụ ya sụọ n'ikwe, esikwa na mara asụ sụọ na ala. If you like, let us keep on crying, jumping up and down with our emotion. Ịma na ụdị okwu a ka anyị na-alike ịnụ, ụdị okwu a kịta ifo nwanne anyị nwoke kwuru ife anyị na-alike ịnụ, but mụ na gị na-aba ama like ịkọwa nke anyị nwa mekwen. Do you understand me? Because ya na-asị ma ọ bụ na ị nọ na their shoe ka e gburu ndị side ha gbusịa ha wee bụ na side anyị na onwere onye nọ na side anyị egburu. Ọ bụrụ gị nọ kana na their shoe, anụma m na eyelakwa na adị happy. Anọgo m ebe a na-discuss all these things, you no go be happy nwanne m. Ikenekwenụ m unu ọnụlụ ka ala ibie.